na-anabata gị na-agba nke GCK nke ụbọchị taata dịka anyị na-eto Chineke n'ihi ịhụnanya ya n'ike nke mgbapụta ya. Ebere mbụ na ị ga-anata ihe niile Chineke nwere nye gị dịka Chineke na-akpọ anyị oku igosipụta ebube ya, ibi ndụ ihe o ji wee kpọọ anyị n'ụwa. Ya mere akwụkwọ nsọ ji wee sị, gozie Jehova mkpụrụ obi m, ihe niile nke dị n'ime m, too aha nsọ ya. Kedu ihe ọ pụtara ito Chineke? Ọ bụ inyefe Chineke ihe niile anyị nwere. Ya mere enyi m, kwerere Chineke, gozie ya n'ihi ịhụnanya ya, n'ihi ebere ya nke na-adịru ebighị. Amen na ndụ gị. Amen na ezinụlọ gị. Na ihe anyị ihe mere Emmanuel na alaeze ya ka ọ napụtara anyị pụọ n'ike ọchịchịrị wee were anyị baa tie n'alaeze nke nwa ya. Na amaokwu nke 14 onye anyị onwe anyị nwere mgbapụta site n'ọbara ya, ọbụnadị mgbaghara nke mmehie gị niile agbagharụgo ya n'abalị a. Ọ ya mere ị ga-eji nwe ọṅụ, m ga-enwe ọṅụ, mụ na gị ga-enwe ọṅụ. M ga-anụ akụkọ ọgbaama gị. Abụ ọma isi 103 amaokwu nke mbụ. Abụ ọma isi 103 amaokwu nke mbụ. Ọ gwara anyị ebe ahụ, gọzie aha onye nwe anyị na ndị niile nọ m gburugburu, gọzie aha ya. Amaokwu nke abụọ, ọ sị ka anyị gọzie aha Chineke anyị bụ mkpụrụ obi anyị, ka anyị ghara ichefu mmeso ọma ya. Amaokwu nke atọ, onye na-agbaghara anyị ajọ omume anyị niile. Ọ na-echere gị n'abalị a, ọ na-echere gị taa, mmehie gị niile, nsogbu gị niile, ihe ọjọọ niile nke ị meworo, n'ihi na a mụrụ gị baa na alaeze nke ụwa. Akparamagwa gị, ajọ omume gị, omume na akparamagwa ọjọọ niile nke ị meworo, onye nwe anyị ga-agbaghara gị n'ụbọchị taa. Ị nụrụ ya? Mgbaghara si n'eluigwe. Ị nụrụ ya? Mgbaghara site na onye nwe anyị. Ị nụrụ ya? Mgbaghara na nnwere onwe zuru oke. Ekele dị Chineke n'isi gị, onye na-agbaghara gị ajọ omume gị niile. Legodu nke ịbụọ n'akụkụ nke abụọ, onye na-agwọ gị nrịanrịa gị niile. Nrịanrịa ole ka ọ ga-agwọ gị taa? Ha niile ka ọ ga-agwọ. Ndị niile kpuru ìsì ga-ahụ ụzọ n'abalị taa. Ndị niile dara ngwụrọ ga-ebili ọtọ wee gaa ije. Ndị niile ndị na-agabiga nsogbu nke adịghị ike, akụkụ arụm esiri ike, ma ọkwanụ na ọnwụgo, na o nweghị ike ịlụ ọrụ eziri ya alụ, ndụ ọhụụ, ndụ nke arụ ike dị na ya ga-abịakwasị gị n'ụbọchị taa n'aha Jizọs. Ihe a ndụ n'ime afọ na-ekwesịrị ka ọ pụọ na-arụ gị. Ihe ọjọọ niile nke ekwensu tie n'ime gị mere gị wee na-ezughị oke dịka mmadụ ekere eke Chineke mere gị. Onye niile ahụ a na-ewezuga ya n'ime ndụ gị. Gọzie aha onye nwanyị mkpụrụ obi m, onye na-agbaghara gị ajọ omume gị niile, wee na-agwọkwa gị nrịanrịa gị niile. Ụzọ ihe ịtọ ka anyị ga-amụta n'ozi nke tata. Nke mbụ, mgbaghara bụ ihe dị n'anyị site n'aka Kraịst. Nke abụọ, ọgwụgwọ nsọ bụ ihe Kraịst na-enye anyị site n'ike nke ya. Nke atọ, otuto na-adị ike nke ukwuu n'ọnụ anyị mgbe anyị na-elegara anya okwukwe anyị nwere n'ebe Kraịst nọ. Kele dịrị gị nna, anyị kwere ana m ekele gị, oge bụ chi nke ebere. Ana m anara ebere nke nzọpụta ugbu a. Ana m ekpere gị ekpere nna n'aha Jizọs. Ana m ekpere ndị niile ndị chọpụtara mmehie ha, ndị nwere amaikpe nke mmehie ha, na-ayọ gị n'isi ha ka ị gbaghara ha mmehie ha, ka ị sachaa ha ma nye ha nzọpụta
nye ha n'aha Jizọs, nye ha nzọpụta ugbu a n'aha Jizọs. Kachapụ mmehie ha niile, wepụ ncheta nke mmehie ha pụọ n'iru gị ugbu a n'aha Jizọs. Nye ha mgbaghara na udo nke mkpụrụ obi ugbu a. Nna, nye ha ike iji nwee ndụ ọhụụ, ndụ agbanwere agbanwe nke amandịzi otu adị mbụ n'aha Jizọs. Anyị na-ekele gị n'ihi na anyị ma na ịzawo. N'aha Jizọs ka m kpere, amen. Nna, n'aha Jizọs, anyị ma na ịdị ayarịpụ. Aha enyere Jizọs bụ aha karịrị aha niile. Mgbe anyị kpọrọ aha Kraịst ahụ, ikpere niile ga-egbu n'ala n'aha Jizọs. Anyị wee na-ekpe na ọrịa niile enweghị ngwọta na mbụ, na mmekpa arụ niile nke ekwensu, na mmekpa arụ niile nke onye iro, ka o gboo ikpere narị n'ịkpọ aha Jizọs ugbu a n'aha Jizọs. Nna, bido ọlụ gị ugbu a n'isi onye ọbụla, ihe ịrịba ama nye onye ọbụla, ọgwụgwọ nsọ wee nye onye ọbụla, nnapụta wee nye onye ọbụla. Mee ka nke a guzosi ike site n'ọlụ ebube n'aha Jizọs. Onye ahụ na-aya ara, mmụọ nke enyemara ahụ, mmụọ nke isi mgbaka, ka a gwọọ gị ugbu a n'aha Jizọs. Ọrịa afọ na ọrịa hernia na ọrịa fibroid na ụkwụ zara aza, ma ebe ọ bụla ọ zara aza na-arụ, nna, ana m enye iwu ka n'ihe ịrịba ama metụ ha aka, napụta ha, gwọọ ha n'aha Jizọs. Ọrịa nke dị n'ime adị afọ anya, ọrịa HIV, obiri na arịa ọcha, na ọrịa ụkwara nta, na ọrịa kansa, na ọrịa ọlsa ọnya afọ, na ọrịa nke umeju nke na-adị n'imeju na liva, na nke na-metụ onye ọbụla aka ugbu a. Ihe ịrịba ama nke ọgwụgwọ nsọ, ihe ịrịba ama nke nnapụta nye onye ọbụla ugbu a n'aha Jizọs. Ọrịa na-enweghị ngwọta nke nọrọ ọtụtụ oge n'ebe mmadụ nọ, nke a ekweghị omume, mana gị onwe gị n'ebe ị nọ, ihe niile kwere omume. Metụ onye ọbụla aka, metụ ha aka ugbu a, kpọnite ha ka ha guzoro gị n'arụ ike. Onye nwanyị ọrịa nke enweghị ọgwụgwọ nsọ ahụ, ka a gwọọ ya ugbu a n'aha Jizọs. Ndị niile chiri ntị na-adịghị ekwu okwu, a sịkwa na a mụrụ ha n'ụdị a, ha wee dị otu a wee na-eto, ana m ekpe na onye nwanyị ga-emepe ntụ ha, tọpụ ire ha, n'ihe ịrịba ama were ọnọdụ n'ime ha, ka ha nụba n'ihe ịrịba ama were ọnọdụ n'ime, ka ha bido kwuba okwu n'aha Jizọs. Onye nwanyị ndị na-ekpuru isi, ihe sọkwara ya bụrụ ihe kpatara ikpu isi a, ana m ekpe onye nwanyị ka imetụ anya ha aka. Anya kpuru isi, enye gị iwu, mepee ugbu a ma bido hụba ụzọ n'aha Jizọs. Wepụ ahụhụ ụzọ n'anya ha, kwee ka ha hụ ụzọ nke ọma. Ana m ekpe ndị niile dị na-enweghị enyemaka, ndị nwere ihe iji gaa ije, ma ndị nọ na ihe a na-akwagharị, ana m ekpe ekpere ka aka gị dị ukwuu, ka o metụ ha aka, ka ha ebilie, ka ike nke si n'eluigwe iji guzo ma gaa ije ma gbaa ọsọ nke ọma n'ime ndụ ha, nye ha ugbu a n'aha Jizọs. Bilie ọtọ ma gaa ije n'aha Jizọs. Onye ọbụla ugbu a, n'ebe ọbụla, ihe ọbụla sọkwara ya bụrụ aha nrịanrịa ma aha nsogbu nke onye a na-agabiga, nara ọgwụgwọ nsọ, nara ọgwụgwọ nsọ gị, nara nnapụta gị ugbu a. Ana m ekpe onye nwanyị ka ọ pụta ihe n'ime ndụ ha,
ọ ga-abịa na mmezu, ka ọ bịa na mmezuza n'ime ndụ ha, n'aka nri, n'aka ekpe, n'azụ, n'iru, n'etiti, ebe ọbụla, ka ọ bịa na mmezu bụ ihe ịrịba ama ha, n'ebe nkwusa redio ma telivishọn, n'ebe ọbụla, na mba ọbụla, na ọgbakọ ọbụla, ihe ịrịba ama pụta ihe mmezu nke ịrịba ama ka ọ bịa na mmezu. Na dịka anyị na-emepe anya anyị emepe anya anyị ịfụ ihe ịrịba ama imewori n'ime ndụ anyị n'aha Jizọs. Anyị na-ekele gị n'ihi na anyị ma na ịzawo ya, imewo ya n'aha Jizọs ka anyị kpere. Anyị na-ekenyere gị isonyere anyị na ihe mmemme zuru ụwa niile ọnụ bụ mgbasa ozi ọma nke Kumuyi na-enye anyị. Ya mere anyị maara na ihe mmemme a na-akpọpụrụ gị nso Kraịst, gị na ya inwe mmekọ zuru oke. Ya mere, dịka anyị chọrọ ịmara gị karịa, biko zitere anyị ozi n'akara nzite ozi anyị. Nyekwara anyị aka ịtụsa ozi a ka ndị ọzọ wee mara ya, hụkwa ya, bụrụ ndị a gọziri dịka a na-agọzi gị. Ekene dịrị gị, Chineke gozie gị, obi dị anyị ụtọ n'ihi oge gị nke ị nyere ijikere ihe mmemme a. Anyị na-akpọkwa gị oku ka ị sonyere anyị n'ihe mmemme krusedi na-abịa n'iru. Oge ya bụ nke ha ahụ n'aka gị. Chineke gozie gị.